We will go our sister kọrọ. M chọrọ ka anyị tụlee tugo n'ihe alebata anya na dị egwu Chinyere Udoma sister Chinyere Udoma onye a legend onye a na-akụ hit back to back ya kụzi egwu ọ kụrụ na Jenụwarị a anụ arụ m chọrọ ka m ga-asa akwala iko anụ arụ m chọrọ ka m rụọ aka ndị mara sị na egwu ada ụtọ mma ndị egwu a na-ewu ewu ndị na-akpọ opi ike ndị na-akpọ ntu egwu dị woman kụrụ dị very nice and o nwere meaning. yes na anaghị ya chọrọ ihe ya mee ihe nke ụwa bata ya chọọ ime ya maka o nwere ebe ya chọrọ ịga ya wee eluigwe ime eluigwe awụ for everybody but for ya nwa believe na ọ ga-aga eluigwe so o nwere ihe ndị ọ na-aga eme because for gị nwee iwin lọtrị enwere ihe ndị ga-eme for gị win lọtrị so ọ gwago unu na o nwere ihe ndị a na-aga eme maka ọ chọrọ ịga eluigwe but people made the music and ha ghọta ihe dị woman ịma most people anaghị egeche ntị na social media ha just awọch ara ekpere ha ikpe ha the head woman kwuru mụ myself posturu dị egwu I like it as no make sense. But I notice him a lot of people are now what the sense of make it. For instance, Oga na church. Oga go na church. The man just 2 seconds clip. Ebe ha chọrọ urezi ya na-aga. Yeah. Naanị ha na-anọ ọ chọrọ ka. I gave from to the end. Very nice. And how you get to the ego? Yes, I Ebe na ego ana chọrọ ka ngwara ego ana arụ aka. Anyị lebe to trade iko. Yes. And don't why ndị na-arụ aka like ego a. Ndị ke na-akpọkwa ntu. Ụmụ ndị na-akpọ ntu ma ndị entertainers like ego a. Ndị na-akpịrọ mmadụ ma ndị ke na-ezu. Ha egwu na-afọ ofu egwu a dị ezigbo ụtọ. Akwesịrị a ga-akpọgo n'egwu a ka egete egwu a nwa obere a ga-ete egwu a kunu soro gwa ga egwu a kụsụ nwunye ọjọọ mụrụ n'egwu a egwu tọgburu onwe ya egwu ga-eji kpe ekpere Chineke agọzie egwu asị dị woman akpọta dị egwu mama ọ ga-eburu n'onwe we ka mana a lot of people na social media na-ege ntị egwu dị very sweet amana memere ndị mana na-ege ntị ọ dị egwu a ka ga-ebe n'egwu a anyị na-arụ aka anụ arụ m chọrọ ka m gbawa iko anụ arụ chọrọ ka m rụwa aka anụ arụ chọrọ ka m kpọwa ntu anụ arụ chọrọ ka m zuo ori mana achọghị m ime ihe anụ arụ chọrọ eluigwe lele egwu ndị mmadụ na ndị oshi ndị na-arụ aka ndị na-akpọ ntụ ọnwụ na-alaiki egwu a man, after listening to this song, I have more reasons to go see the root letter. Yeah. Root ma wale ala. Egwu mere mmechari ka onye nwere ala. How to tell you? After the egwu a, after mo to meeting. Say when here na to this year. I I will not beat you. Na the boss egwu a.